Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Otu ụlọ ụka adaala ma were ndụ ọtụtụ ndị mmadụ ebe ndị nke ọzọ nwetara onwe ha n'ụlọ ọgwụ. Nke a mere n'ụbọchị Tuzdee dịka e nwere ọgbakọ na ya bụ ụlọ ụka ama dịka Salvation Ministry nke dị n'Okpanam n'ime okpuru ọchịchị Osimiri North nke steeti Delta. Dịka ndị nta akụkọ siri wee chịkọta, ụgwọ ụlọ bụ nke ndị nwe ya bụ ụlọ ụka kwuru onye nwe ụlọ ka ga-agwụ n'ọnwa na-abịa abịa bụ ọnwa Febụwarị. N'agbanyeghị nke a, onye nwe ya bụ ụlọ kpọrọ ndị ọrụ ma bido ọrụ nkụri na nrụzigharị bụ nke ndị bekee kpọrọ renovation na ọtụtụ akụkụ ya bụ ụlọ. E mere ka anyị mara na akụkụ ebe ụlọ adara kacha mebie ihe bụ akụkụ ebe ụmụaka na-anọ na ya bụ ụlọ ụka. A sịla na Solex si, kama lere onyonyo ya. This one are the place for Okpanam, Oshimiri North local government area of Delta State, where the church building, where people they worship for inside Salvation Ministry, come collapse when people been there for inside service. Service been they go on around that 5:25 p.m. on that Tuesday, where the building can collapse. Now the building collapse. Mostly the children's section, now we fall. And then emergency service, come rush, come fire service, police, youth, vigilante, and everybody wey dey for corner come start to dey help, to dey do work. Even the federal fire service sef come help. They try to open up to bring out people wey dey trapped inside. This morning, as we dey talk, they say a lot of people have been brought out and rushed to the hospital, victim them wey they don bring out from the place. This one, payload that come here, help to dig the place to ground level. If you look the ground, you go see say the payload attire still dey. They come comot everything small, come bring and come here, check and bring out people wey dey under. As we dey talk now, one of our commissioner for Delta State just come now. They come look the place where the thing happen. This is the commissioner for the Delta State Commissioner for Land and Survey. She just come now. They come look the place where the building fall. Fire service, emergency workers, even the secretary to the state government been come here for night. Come look wetin dey happen. The commissioner for health to come here, come look wetin dey happen. Come see for himself. All of them been dey here for the night. The payload that dey here, they work at the night till around to 1. Now we then finish this work to bring out people. All of them, they don't rush the victims and go the Federal Medical Center and some other hospitals. Some go private clinics. So about 3 hospitals now then come out people wey been dey trapped inside this building, go put, make them they treat them. This is the building. Then say, if you look very well for this side, you go see the building. The building was under renovation. From information where people wey dey here don't talk, then say the house rent for this church here supposed to expire for February. It's supposed to expire for February, but the landlord come start to dey renovate the house when dem dey inside. Come dey build. If you dey look, you go see as they go the back side of the house now, you go dey see where the renovation work dey go on and the building come collapse. This one na part of the building. If you look, even the block
the block them still dey new. The block them still dey new. The plank sef still dey new. And the work dey go on while church sef still dey inside. Now the building collapse and trap people for inside. Now wetin happen yesterday for here be that. Kwikirichala ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị na-esonye bra ya esonye mana akwado ihe anyị na-eme asị gị daalụkwa. Jide ka iji onye ọma. Gị onye taa bụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a biko pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo biko pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-egosi gị. Ọ bụkwa na TikTok ka ị na-ekiri ihe onyonyo nwanne biko tikiere m ya ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu ọ ga-adịrị unu mma ise.